Ambo Madabuchi Gabriel Anyam Abunye Wafo Nigeria Kesina Ulochichi Idemili North Anambra State. Abụ m otu onye na ndị Igbo amaka ndị na-eme ejije Igbo ndị na-akwalite omenala na njirimara asụsụ Igbo na njirimara ndị Igbo. Igbo amaka production bụ otu ndị na-eme ejije nke na-akụzi ezigbo ihe omimi ihe mmụta pụrụ iche. Ọ dị ka ejije ndị ọzọ a na-eme dịka ụmụ ejije na-aga ụmụaka a na-enene ejije a na-asụ ụmụaka na ha ama nnene ejije. O so n'ihe mere m ji wee nwee mmasị nke ukwuu ka m bụrụ otu onye na ndị na-eme bụ ndị Igbo amaka production taa n'ime ejije. Ọhaneze ụmụ Igbo ọ na-adị mma anọkọta a na-asị Igbo luo ụlọ. Ọnya ka Maazị Ikenna Amobi bụ onye isi Igbo amaka production ji wee neche anya si na a na-esi n'ụlọ mara mma wee pụọ ezi wee si na asụsụ Igbo bụ ihe kwesị na ọma nnana. Ihe nna agwa ọhaneze taa ka ha kwalite ngalaba na-eme ejije Igbo akpọrọ Igbo amaka, maka na ọ bụrụ na asụsụ Igbo nwụọ taa ọma nwezie dịka asụsụ Igbo dịka ọtụtụ ndị na-asị na tutu ọgụ afọ 2019 na asụsụ Igbo ga-ana. Mana ọ bụrụ na anọrọ kwalite Maazị Ikenna Amobi dịka o nwere ezi mmasị ịfụ na asụsụ Igbo ga-akwụkwụrụ chi, echeghị na nsogbu ga-adị. Nya ndụmọdụ na-enye ọhaneze bụ ka ha biko na-akụziri ụmụaka ha asụsụ Igbo na-enenekwanụ ejije ndị Igbo amaka, maka na ọtụtụ ihe mmụta dị omimi dị n'ime ya. A na-ajụkwazi ajụ ọ bụrụ ozi ezi dị mma aga anyị ugboro na-abụ ọ ebe nwata ji ekpata nkoto ka ọ na-eje mgbe dịka malite mgbe m banyere Igbo amaka ndị na-eme ejije Igbo enwere m nnukwu afọ ojuju nwa aṅụrị pụrụ iche na nọ n'ime Igbo amaka production. Ọbụnadị ọtụtụ ejije ndị ha megwuru anọ m n'ime ya. Ọnya mee na a na-asị m si etu a esi m etu a asị m mee nke eme iji fụ na anya bụ ejije na-aga dịka ọ kwesị. Enwere m nnukwu afọ ojuju dịka otu onye n'ime Igbo amaka. Okwu agbamume na-enye onye ọbụla bụ otu onye n'ime Igbo amaka nke kacha nke n'ime Igbo amaka ịhụnanya dị omimi dị n'ime ya. Ana m enye onye ọbụla agbamume ka anyị jisi ike kwụrụ chim dịka ukwu azịza, maka na a na-asị na anyị kọọ nwa amịrị ọnụ ọgba ụfụfụ. Anyị jikọta dịka ukwu azịza echeghị na ọ ga-abịa ihe arịrị nye anyị n'oge na-atụghị anya, maka Igbo amaka abụrụ na eji amatụ bụrụ eji eme ọnụ n'ebo na mba dị iche iche.